piamo che non ho proprio in angolo così se va con se sette. Oh, pop, now così se ha c'entrana la guarda, o come di cuoco così, e che ne. Ma che già di me che plumba, mundo gusta mana e che è buono. E che lengo gaga waga we do go di che gaga na go na kwalo sha fla vasi ka ke no we ke ne kwenda na na me ya mma. A na-ele nwa obi efu na ezi nwa ndozu na ndozu eme n'uru ala dike ruo ala mbiago ka isiri bịa gaa na Lagos jefere were na-achọ ihe gị na ụmụ gị ji adị mma werekwe na-enyere ndị mmadụ na uru ala niile aka ezi nwa ha na-ele ekenere gị ekene a na-ene na-aga dinta chubele wudege lọtị na mkpere mụ ile dị iri na ibu ha ma ọkwa ibu ha ibe ya bụ ka oboga ma achụwa dike wudege dịka ma gbochie ya ọnụ rikọrọ mleje fegebe agụta buru ala ya butere ọkụkọ chere mkpụrụ akụkọla n'eluigwe anyị ekene ọnụ niile ha na-ene ọ ga-adịrị gị mma ene m chebe gị ndị oti chebe gị akwụra chebe gị ejenọlara ozi ịkwọ chebe gị nche uche na ọlaga ga-adịrị gị mma bere bụgụ bukwa onwe onye isi gị na nwaja ya were nke ya sụọ ihe ọhụrụ ibiri aka iji adị mma ga-adịrị gị mma a na-ele nwa obi efu na ekene ogu jụrụ gị ọ ga-adịrị gị mma nweketeghete anyị kenezi izubestu nweketagata izubestu na Kaduna ka iseje nwa onye eji ajụ ọnwụ izubestu nweketagata okorobịa oyibo ahụsị m ihe dị mma na adịghị mma ọ ga-adịkwara ndị gị mma nwatakịrị uche na ole emekwana gị ihe amara bụghị uche gbuo onwe gị na ezinụlọ gị ga-adị ndụ dị mma ị ga-azụcha ụmụ azụma gị nwatakịrị nwara mgbọrọgwụ oji na kacha mkpala mba kwagana kwegara kwalasa bụlabe nwantị aha n'okoro ihe onye na-eme bụ ya jee nwata chọba nke ya sụ na ọ bụ ajọ mmadụ ekene m ụnụ niile ekene masị na ọ ga-adịbazi echi machi nkụ abụọ mmanwụ ha butere asara kwantị dịka na asa ajọ matụgịrị ma ọkpandị tụmadụ na na kwana mana isi aka ka na-eji ọkọ tụrụ post adịgide ọgwụ ọ bụ ya nọkọ ya na ọ bọhụrụ na adụ